Anyị na-ekene Reverend Fada Adaeze Igbo, Reverend Fada Barrister Chinedu Bielu, nakwa Reverend Fada Dr. Paul Nigude bụ ndị isi nchụaja anyị n'ụlọ ụka anyị. Anyị kene ebe n'ihi na ha na-eme ọfụma. Anyị na-ekene ndị nne na ndị nna na ụmụ akwụkwọ na all the pious associations nke St. Augustine anyị. Ka Chineke nọnyere onye ọbụla. Maazị CAO Mbanefo anyị kelere n'ụdị pụrụ iche. O kwuru ọ sị ka ya kpaa agwa dịka verbụ ka ọ kpaa agwa Mbanefo. Anyị kelere ya na-ekelekwa Oriakụ gị Eyisi. Ndị a bụ ndị nne anyị ji ama atụ n'ụlọ ụka anyị bụ St. Augustine, members of the CWO. Abụghị nwekwa na ego ọkụna ya ụwa gwa na emeta ya kpụọ afọ ọnụ ya. Thank you, time up. Time up. Wind up. The last one. That one put ya ozugbo. Back ọhụụ. Back ọhụụ. Hey. Ụmụazị a na-emepe exercise na-egwu. Abụkwa m van 8 n'ime ba. Abụ m nke bụ Tundra van 8. Ladies and gentlemen, anyị na-anabata Honorable Ugochukwu Obi na ndị otu ya. Anyị si na nnọọ nze anyị kene unu. Honorable Ugochukwu Obi and his entourage. Anyị kene unu. Nwayọọ, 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 nwayọọ. Thank you, time up. Thank you. Thank you. Wayo. Nke a was a cultural gymnasium. Cultural gymnasium in display. Acrobatic gymnasium in display. Asumbeke. Ikukuburie. Time up. Daalụnụ rinde, daalụnụ. Ya, ụmụaka anyị tọọ na akwụkwọ n'ụlọ akwụkwọ. Ológun Johnny Walker. Ológun Johnny Walker. Ológun Johnny Walker. Mmanya na-akpọ Johnny Walker. Cultural gymnasium. Pụọ na-agara ọdụ ofele. Thank you. Hello. Thank you. Your time is up, please. Your time is up.